Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ndị nwe obodo na ọchịchị kansụl Agatu nke steeti Benue emeela njegharị iweta n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl dị n'Ọbagaji ma kpọọ oku ka ndị Fulani ikpe gbachigharị Nnama pụọ n'obodo ha ozugbo dịka oge ịkọ ugbo erutowo nso. Osote onye isi ala n'oge gara aga Atiku Abubakar akọwala sịrịsịrịsịrị ahụ nke na-ekesa na ya agaghị azọ ọkwa onye isi ala n'ime afọ 2027 maọbụ na ya ga-ala ezumike nka n'okwu mmekọtara ndọrọndọrọ ọchịchị dịka ogbo-okpasị. N'ihi mwakpo na igbu ọchụ ndị omekome na-eyi ndụ ọha egwu n'ụbọchị ụka gara aga bụ nke kpọlara mmadụ ruru 80 ala mmụọ n'ike, ụlọ mahadum dị na Jos akwụsịtụla ule ha kwesịrị ile taa na echi bụ Tuzdee. A ga-echeta n'abalị Sọnde gara aga ndị omekome ahụ gburu ọchụ dị egwu n'obodo Angwarukuba n'ime steeti Plateau. Aka chịbụrụ steeti Kano Sinetọ Rabiu Kwankwaso esonyela pati ADC ugbu a. N'otu aka ahụ, nwa ya nwoke Mustapha Kwankwaso ahapụla pati NNPP ma sonye nke ADC. Ndị nọ n'oge mmemme ahụ gụnyere Maazị Peter Obi, Amaechi na ndị ọzọ. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.